Ego ọ na-asị pụtụpụtụ. Ebe chairman na-edekọ ọchọ ụmụnna wetu akụ. Ụmụnna wetu akụ ndị Igbo n'ebe a. Ogbeju. Ndị bụ na-eju. Ndị ji na-echichi. Na-emenu. Ọya ọrụ. Mụ na onwe m na-ebu ọnụ. Ana m eme fasting. Mmepe ya. Ụlọ ahụ mụ na onwe m. Ana m ebu ọnụ. Asị m ejide ebu ya mmanụ dị. Eyi. Unu na-eribere nke m. Emekwu na-etiela ya n'efere. Anyị ewu na-aga n'ihu. Ekwe na anụ ọkụkọ. Ebe dị na mma. Ebe na-aga n'ihu. Ọ n'ihu oge ewe na-ana. Ọ dịkwara ebe na mma. Mgbe ebeganye. Eyo. Ekwe m na ụlọ. Eyo amezo. Wayo, Ayana, wayo, Abako, Ebe tí náà gọ́ wújẹ, náà. Àìwòrò òjòjò ìgbà. Náà. Ndị obodo. Adịghị ka ọ ga-adịrị gị mma. Adịghị ka ọ ga-adịrị anyị Igbo mma. Ọ ga-akwụdebe anyị nso mgbe niile. German na-eme eke ọrụ gị na-afta iwe.